Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Akụkọ nke taa bụ akụkọ banyere mbe na ewi. Otu mgbe ruru n'obodo ụmụ anụmanụ, e nwere otu ewi nke na-enwekarị mmasị itu ọnụ banyere ụkwụ ịghọ nkọ ya n'ịgba ọsọ. Mana mbe wee maa ya aka na ya ka ya nwee ụkwụ ịghọ nkọ. Ụmụ anụmanụ niile wee jupụta n'ịtụnanya na mbe mara ewi aka n'ịgba ọsọ n'ihi na ha maara mbe dịka anụmanụ nke na-adịghị aga ije ọsịsọ ọsịsọ. Ma ka ọ dị, e hiwere otu ụbọchị nke mbe na ewi ga-eji asọmpi onye kacha nwee ụkwụ ịghọ nkọ. Ụmụ anụmanụ niile wee na-atụ anya ụbọchị ahụ. N'ụbọchị asọmpi ahụ, o nweghị anụmanụ gara ahịa ma ọ bụ gaa ịchụ nta ihe oriri. Anụmanụ niile zukọrọ n'obi aṅụrị iji kirie asọmpi ịma aka ọsọ n'etiti mbe na ewi. Mbe na ewi kwadoro onwe ha ma nwee obi ike n'onwe ha imeri n'asọmpi ahụ. Mana ụmụ anụmanụ niile nọrọ na mgbagwoju anya ihe mere mbe ji nwee obi ike n'asọmpi ahụ, dịka ha maara na ya na ewi apụghị ịma aka n'onye kacha agba ọsọ. Ozugbo ahụ, enyi fụrụ opi ike ya nke dara ezigbo ụda n'obodo ụmụ anụmanụ, bụ nke mere ka asọmpi ahụ malite. Anya niile na ntị niile wee dekwasị n'ebe mbe na ewi nọ. Kedu onye ga-enweta mmeri n'asọmpi a n'obodo ụmụ anụmanụ? Ewi gbapụrụ ọsọ ozugbo ma nọrọ mbe ebe dị ọtụtụ anya. O mechara kwụsịtụ iji wee gosi ụmụ anụmanụ niile na mbe enweghị ebe o ruru ya n'ịgba ọsọ, nke na o kwesịghị ịnabata ịma aka ọsọ ahụ na mbụ. Ewi wee dina ala ebe ahụ iji dọbiri obere ụra tupu ọ malitekwa ọsọ ahụ, n'ihi na mbe ka nọrịị ebe dị anya. Ma nwayọọ nwayọọ nakwa ịnọgidesi ike n'akwụsịghị akwụsị, mbe gara n'ihu ịgba ọsọ ahụ. O nwere ihe nlekwasị anya na ebumnobi nke mere ka ọ ghara ile anya n'azụ. Mgbe ewi tetara n'ụra ya, o lepụrụ anya ma hụ na mbe erutewela na ngwụcha akara asọmpi ahụ. Ọ maliri ma gbapụ ọsọ ịchụkwuta mbe, mana ọ bụ nke e mere n'azụ oge. Nye ịtụnanya ụmụ anụmanụ niile, mbe gafere akara ngwụcha ọsọ ahụ. Ewi bụrụ onye e wedatara n'ala n'ụbọchị ahụ, dịka o toro mbe maka mmeri o nwetara. Ndị okenye na-ekwu sị, nganga bute ụzọ, ọdịda esochie ya. Nwayọọ nwayọọ ka e ji aracha ofe dị ọkụ. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọlamma, anyị ga-alawa. Imeela, papa. Chineke gọzie gị. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba social media channel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesaara ya ọha na eze. Daalụ sọ.